akwa bata ege nwere ukwu ego ladu ugbo nwere mpọta ọ ga-arịa ege nwere ukwu ego ladu ugbo nwere mana ọ gbara ọzọ ege nwere ukwu ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọzọ ege nwere ukwu ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọzọ ege nwere ụkwụ ego ladu ugbo nwere mpọta ọ ga-arịa ege nwere ụkwụ ego ladu ugbo nwere mana ọ gbara ọsọ ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọsọ ege nwere ụkwụ lezi n'ego ladu ugbo nwere mpọta ọ ga-arịa eshile m ga-achụrụ ego kara ụkalaba ịga nwere ego n'ọkpọrọ eshile m ga-achụrụ ego kara ụka bọọsụ ịga nwere ego gbọdọ eshile m ga-achụrụ ego kara ịkwoto ịga nwere ego ọkwa mmemme ndị aba ezi abalị alị ya karịa ikwu oto dịka nwere ego nọ na Ghana ego nọ na Gabon ego nọ na Cameroon ego nọ na America ego nọ na Nigeria ego nwere ụkwụ ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọsọ kwana ego nwere ụkwụ ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọsọ ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọsọ akwa abata ego ladu ugbo nwere mpọta ọ gbara ọsọ Rashidi Adakwebula Injinia Solomon Nwachukwu eyi ahụ ka m maara o ego nwere ọnụ a mmemme nwere afọ Solomon Nwachukwu ọnwa na-agbara ọha nwana ọbụ ogbe Mbaise Chairman and Chief Executive Right Time ọnwa Oke Services Incorporated EUSM yana nwunye ọma Cynthia Techi Nwachukwu lọlọ nwanyị ọma lọrọ n'ọga adịghị mma oge ọnwa President of Africa Youth Sergeant International EUSM is Nigeria 2011 elewejo oji lọlọ nwụrụ dị ebe anyị ọkọwa Chief Paul nwoke obere awa dị n'ụmụọbị aka ọkwa custom based Mmeka and the businessman Ekosisio Ọhamajike ọhịa ọkwa President ọnụ progressive in USA Paul Brigo ego ọnụ ego lada n'onwe anụ ụra
the businessman. Opposition. Ọhamadike, one of our copper. President, all look progressive in USA. You follow the people. I don't know when. Hollywood, what's up in the USA? People standing to I don't know how to she came to let us international. I don't know why. No, listen to you. And I got me this shot. What's that? Everybody back at you, you know the way philanthropist. And I started post office business for Chief Police Police Officer. What's up, everybody? Ego the man. Ego the man. Ego la nungo todo. Ego la nungo de man. Ego the man. Asi ego de mi ego. Ego de man. Ego the Adult money. Right in the alcohol man above it. On your child. Is it getting adult? Adult money. All the way from Owerri. Adult money all the way from Owerri. Adult money. On a nappy, on a nappy. Come on, I'll be a picture of you. I know what you say, man. Ọ̀gáńdé ọ̀gáńdé kúndéré tẹ. Abọ́tù wọn màmá. Ọ̀gáńdé ọ̀gáńdé kúndéré yé tẹ. Ezibọ́dọ̀ ọkọ̀ aka, àkọ́ àbàtà ọkọ̀ aka. Ezibọ́dọ̀ ọkọ̀ aka, àkọ́ àbàtà. Ìwọ̀n kéwòn mpanú àwọn. Kéwòn sọ̀rọ̀ àkọ́ àbàtà. Akụkụ olugbo maka ọkakara ụlọ nta. Odogwu n'aka ọkọ ji gị ebube. Ọ dị ebe anyị a. Ite afọ nwere mmadụ. Ịma nke ebe mkpanụ akụ abata. Akụ abata. Ihe bara m nwa akụkụ abata n'ụlọ nta. Otu ọkọ dị. Ihe onye kwere n'obi ya bụ ihe ga-abịara ya. Anụrụ m akụ abata. Akụ ga-abịa n'ụlọ m. Anụrụ m akụ abata. Akụ ga-abịa ebe. Akụ ga-abịa n'ụlọ nta ahụ. Masọ ndị iro mkpọsọ ha akụkọ abịa n'ụlọ taa. Ego dị mma, adị. Ego dị mma. Ego na-azụ mmadụ odobe. Ego na-arụ ụlọ dị mma. Ego dị mma. A sị ka ego na-eme ihe dị mma. Ego dịrị mma anyị dobe. Ego dị ụtọ. Ego dị ọnụ.